ọ dị mma ndị be anyị ọ bụrụ na ị mara anyị nọ na nri ebe anyị batara ugbu a bụ na ezumezu ọfọ Igbo Cultural Heritage Sanctuary. Ya bụ maka ụfọdụ ndị na-amara ụmụ ife gbasara ọdịnala Igbo na ihe ndị Igbo, nke a bụ ọfọ osisi ọfọ ahụ ị na-anụ maka ya nekwe ebe ọ dị. Ebe a bụ obi ezumezu ọfọ Igbo Cultural Heritage. Ya bụ ine anya efu ya ọ bụ ọfọ nri na ọfọ nri dị ebe a. ọtọ nsị maka ndị na-amara obi ya ka anyị mara. Ya bụ osisi ọfọ, ihe dị iche iche ka unu gata afọ na tata. Ọ bụrụ na ịma ihe gbasara akụkọ nri, ihe gbasara ọfọ, ihe ọbụla gbasara Igbo, ị na-anụ akụkọ Igbo, maka ndị na-amaghị ka Igbo si bido, ebe nri, gịnị bụ nri, nke ka ndị na-akọ na ọ bụ nri bụ isi Igbo, ebe Igbo bidoro, nna Igbo na ihe gbasara Igbo niile. Ị gata anụ ya tata. Anyị nọ n'obi, ihe dị iche iche ka ị ga-afụ ebe ọbụla isi gbabịa na mba ọbụla, ị ga-afụ ya ebe a. Ebe a efu na ebe a bụ akwụkwọ na obi ezumezu ọfọ Igbo. Nke a bụ Foundation for World Peace and Cultural Reorientation, maka ndị na-amara ihe gbasara culture Igbo. Ebe a ka a na-akụziri Igbo, na-akọwagasị ihe dịgasị iche iche gbasara Igbo na obi ihe dị iche iche nọ ya. Inekwa ya n'iru ebe a efugasị ụmụ ihe ọzọ dịgasị iche iche na ego ode ahụ. Ụfọdụ maka ndị na-amara ihe a na-ekwu gbasara ihe a bụ ete, mana ọ bụ gold, mana a ga-akọwachara ihe unu tata. A ga-akọwachara unu ihe ahụ, ogbu ọfọ, ogbu chi na ihe dịgasị iche iche. Ị na-anya ya na-azụ anyị mara na ebe a bụ ọdịnala kpọmkwem, omenala. Ọgbọ akụkọ ọbụla gbasara Igbo na ịbịaghị na nri ịma na ebidobere ọ ịbịazie na nri, ị ga-afụ ife dịgasị iche iche. Ihe ahụ gosiri na n'ezie na ọ bụ ebe a bụ Igbo kpọmkwem, maka ndị na-amaghị. Anyị ga-ejigasị gosigosi ụlọ ụmụ ihe ndị ọzọ dịgasị iche iche. Ịbịa ebe a ilegodo anya ịfụ ka ebe a niile si dịgasị. Nke a bụ ụlọ ezumezu agụ. Nke a bụ ụlọ ezumezu agụ, maka ndị na-amaghị ihe bụ agụ. Agụ bụ benevolent spirit, benevolent spirit. Ya bụ ụlọ ezumezu agụ, maka ndị a na-ekwu agụ, ụfọdụ ama aghọtagasị ihe bụ agụ na ihe ndị ọzọ dị iche iche. Ife ebe ifu na ihe gbasara Igbo. Nke akwa ngwu, maka ndị na-amaghị ngwu, nekwa ngwu, osisi ngwu ihe dịgasị iche iche, mkpaakwụkwọ na mgbọrọgwụ eji enyegasịrị edozi obodo, na-ahazi obodo dịgasị ebe a, na-enyere obodo aka. Mana n'oge na-adịghị anya, eze ọfọ ga-akọwasịgasịrị anyị ụmụ ihe dịgasị iche iche ị gata anụ tata. Ị ga-afụ ebe ndị na-esonyere ọnụka, na-esonyere platfọm a, na-esonyere platfọm azụ gasị anyị gasị, na-esonyere anyị. Ị ga-anụ akụkọ dị iche iche gbasara nri, gbasara ma mkpaakwụkwọ ma mgbọrọgwụ, ma ihe gbasara ka esi eme omenala n'ụzọ ziri ezi, omenala na-atọ ụtọ. Ihe ọ na-aje bụrụ na ụfọdụ na-eje esi mba dị iche iche abịa n'ala Igbo ịmụtagasị ihe dị iche iche dịka anyị si bigasịrị. Ihe dị iche iche dị ebe a, mana hapụ ya, na-esonyere anyị. N'oge na-adịghị anya unu ga-afụgasị ụmụ ihe dịgasị iche iche ebe ọ ga-adịrịrị Igbo niile na mma. Ebe ụfọdụ nwere ike inwe ike kpọọ ya ihe ọbụla ị chọrọ ịkpọ ya, mana anyị nọ na nri, the ancient kingdom of nri, ezumezu ọfọ Igbo. Ụmụ anyị gosigo na ihe bụ ọfọ, osisi ọfọ na ihe dịgasị iche iche ekwesịrị ịma. Mana hapụ ya, ị ga-afụgasị ilekwa anya n'azụ ma ịfụ mkpaakwụkwọ na mgbọrọgwụ dịgasị iche iche. Ọfọ ahụ ka dịkwa ya, nekwa ọfọ, nekwa akwụ na-afụ ya akwụ na-afụ ya. Ya bụ ọfọ, ya bụ ine anya ịfụ ihe dịgasị iche iche bụ mkpaakwụkwọ na mgbọrọgwụ ahụ eji mara Igbo. O juru eju n'ebe a. Ọ dị mma, n'oge na-adịghị anya unu ga-anụzi ya n'ọnụ Eze Ọba
aka ji ọfọ Igbo gburugburu. Unu anụzia ka ọ ga-esi kọwagasịla ihe gbasara nri, ihe gbasara ọdịnala, ihe gbasara mkpa akwụkwọ na mgbọrọgwụ nakwa ọfọ na ihe ndị ọzọ kwesịrị ịma gbasara Igbo na Obi Ezeọba aka ji ọfọ Igbo gburugburu niile na Obi ya bụ ebe a niile. Obi ya ka anyị egosigo na ọfọ n'onwe ya, ihe dịgasị iche iche ka efugasịrị ebe a, but Odenigbo n'onwe ya, Ezeọba n'onwe ya, aka ji ọfọ n'onwe ya, aka ji ọfọ Igbo gburugburu n'onwe ya gbaa gburugburu ga-abịa tata wee kọwasịa ụmụ ihe a niile. Ya esonyere anyị, ị ga-abụgasị ya na all our platforms. You see Eze n'onwe ya, Eze Odenigbo, Eze ọfọ n'onwe ya ka ọ ga-esi wee kọwagasị ụmụ ihe a. Ya gazi, abụ m Chiza nke ọ dị.